ọhaneze na-ege anyị ntị nnọọ n'ụbọchị taa na mkpọsa oziọma ozuru mba nke anyị na onye ọzụzụ atụrụ Kumuyi, anyị na-eleba anya na ndụ ahụ bụ ịgba nke onye nke Kraịst na-ebi n'ije ndụ a. O nwere mgbe ọ na-abụ ụwa ọjọọ na ndụ alaghịrị, nwekwa mgbe ọ na-abụ ụwa ọma na obi ụtọ. Ọ dị ọtụtụ ihe pụrụ ime ka mmadụ tie ewoo ihe ụwa hala ka enyi, dịka na mgbe ọ gasara n'ụlọ, ghasaa n'ama, ghasaa n'ezinụlọ, ghasaa n'azụmahịa, n'otu oge ị mara na ihe ka nte abịakwutewo nte n'ọnụ. A ga-esi anyị abụ onye gụwa ka anyị tọọ ntị n'ala nụrụ eziokwu ndị ahụ bụ ọgwụ dị ire maka ibi ndụ ọhụụ a nke Kraịst na-enye, nke bụ ndụ jupụtara n'ịhụnanya, udo na ọṅụ, dịka onye ọzụzụ atụrụ W.F. Kumuyi na-esite n'akwụkwọ nsọ gosi anyị ndụ ọma ahụ Chineke kwere anyị na nkwa. Akpọgidekọwo mụ na Kraịst n'obe, ọ bụghịkwa m onwe m na-adị ndụ ọzọ, kama ọ bụ Kraịst na-adị ndụ n'ime m. Ọ na-adị ndụ n'ụtụtụ, n'ehihie, n'abalị. Kraịst na-adị ndụ n'ime m mgbe m pụtara n'etiti ụzọ, mgbe m nọ n'ugbo, mgbe m nọ n'akụkụ mmiri, mgbe m na-egbu azụ. Kraịst na-ebi ndụ n'ime ndụ m. Mgbe mụ na ndị agbata obi nọ na mgbe ndị mụ na ha na-amaghị nọ, Kraịst na-adị ndụ n'ime m. Nke a bụ ịbụ onye nke Kraịst. Ma ndị ahụ ndị na-atụgharị ịbụ onye nke Kraịst nke ha nwụọ taa, echi ha eteta, ha dị ndụ taa, echi ha nwụọ. Mgbe ha chọrọ ime mpụ na arụ ahụ ha na-adị emebu na mgbe gara aga, ihe ọjọọ ndị ahụ ha na-adịbụ ndị n'ime ya. Mgbe ha chọrọ imegwara mmadụ, ha gbanyụọ ịbụ onye nke Kraịst ha si ugbu a, etetala m ghọọ mmadụ, aga m egosi nwoke ahụ na abụ m mmadụ. Ndị ahụ niile mụ na ha na-arụ ọrụ n'ụlọ ọrụ ha na-eche na mbụ onye Deeper Life. Ọbịa mere ha ji achọ ime m ka o si masị ha. Deeper Life ngwa gawagodenu ugbu a ka m gosi ha na mbụ mmadụ mara ihe, dịka ha ezutebeghị Kraịst na mbụ. Ịma ma mgbe ị bịakwutere Kraịst, ị naghị anwụta ata echi bụrụ anwụ ete. Mbanụ, akpọgidekowo mụ na Kraịst n'obe, ma mụ onwe m na-adị ndụ. Ọ bụ mụ na-adị ndụ ọzọ, kama Kraịst na-adị ndụ n'ime m. Ndụ m na-adị ugbu a abụkwaghị mụ onwe m na-adị ndụ ọzọ, kama ana m adị ndụ site n'okwukwe nke kwere n'ọkpara Chineke, onye hụrụ m n'anya wee rara onwe ya nye. Pita nke mbụ isi abụọ amaokwu nke 24, ana m agụ na amaokwu nke 24. Onye ya onwe ya dịka aja a chụrụ buru mmehie niile anyị, ebe anyị nwụworo n'ebe mmehie niile dị. O wezụgawo mmehie niile anyị n'elu obe ka anyị onwe anyị, ebe anyị nwụworo n'ebe mmehie dị. Anyị onwe anyị ndị kwere ekwe, anyị onwe anyị ụmụ Chineke, anyị onwe anyị ndị azọpụtaworo, anyị onwe anyị ndị detụworo ịdị mma nke Chineke ire, ịdị mma nke eluigwe, ka anyị onwe anyị ebe anyị nwụworo n'ebe mmehie dị. Ịma, ọ bụrụ na anyị bụ ụmụ Chineke ugbu a, gee ntị, ụmụ Chineke dị na ogo dị iche iche. Anyị bụ ndị otu nzukọ, anyị bụkwa ụmụ Chineke. Ndị na-eje ozi, ha dị mbụcha ụmụ Chineke. Ndị nkụzi, ha dị mbụcha ụmụ Chineke. Ndị nkwusa okwu Chineke, ha dị mbụcha ụmụ Chineke. Anyị bụ ndị ọzọ atụrụ, anyị dị mbụchakwa ụmụ Chineke. Anyị bụ ndị dị ụmụ Chineke. Ụmụ nwaanyị a na-alụ alụ bụkwa ụmụ Chineke. Ụmụ Chineke n'ogo dị iche iche. Ụmụ Chineke, anyị wee hụta onwe anyị n'ụlọ ọrụ dị iche iche. Ụfọdụ n'ime anyị nọ na Port Harcourt, ụfọdụ n'ime anyị nọ na Lagos, ụfọdụ n'ime anyị nọ na London, ụfọdụ n'ime anyị nọ na Australia, ụfọdụ n'ime anyị nọ na Amerịka. Ụmụ Chineke n'elu ụwa niile. Ụmụ Chineke, ọ bụrụ na anyị onwe anyị dịka ụmụ Chineke bụ ndị detụworo ịdị mma nke Chineke ire, ebe ọbụla anyị nọ, onye ọbụla ya sọrọ ya anyị bụrụ, na ihe ọbụla ọ sọrọ ya bụrụ aka ọrụ anyị, aha na-etu anyị, onye ya onwe ya buru mmehie niile anyị n'elu obe ka anyị onwe anyị ebe anyị nwụworo, ebe mmehie dị, na anyị agaghị adịkwa ndụ ọzọ n'ime ya, kama anyị ga-adị ndụ n'ezi omume. Anyị ga-ebi ndụ n'ezi omume. Ọ bụghị nke a bụ ihe merenụ Kraịst na onwe ya ji nye anyị nzọpụta, ka ọ ga-abụ mgbe niile, oge niile,
n'alaghị azụ ma ọlị n'oge ọbụla ebe niile anyị hụtara onwe anyị bụ ndị nwụrụ anwụ. Ugbu a ndị nwụrụ anwụ nọ n'ili, ha anọghị n'ili taa, echi ha anọ na o nwere ihe na-eme n'ime obodo, na o nwere ihe na-aga n'obodo, n'ala ahụ, ala nna nna anyị ha nyere anyị, nke nna nna anyị ha nyere n'aka anyị, na o nwere onye na-abịa ugbu a ka ha bịa nara anyị ala ahụ. Ha na-ekwughị ekwu, ha wee si n'ili bilie. A sịkwarị na m anwụwo, o wee si n'ili bilie wee bịa n'obodo si, nwoke m ịkpọtawo m n'ili, agara m anọ n'ili ugbu a na-ezu ike, ma anọ m na ị na-abịa ịnara m ala nna nna m. Anyị ga-ahụ isi ya mgbe anyị bụ ndị nwụrụ anwụ, bụrụ ndị nwụrụ n'ime Kraịst. Anyị anwụwo kpamkpam mgbe niile ruo ebighị ebi. Anyị bụ ndị nwụrụ anwụ. Anyị adịghị ama ihe ọbụla nke ga-akpọte anyị n'ọnwụ, nke ga-akpọte iwe n'obi anyị, nke ga-akpọte ọnụma n'obi anyị. Anyị wee bilie na anyị ga-aga ịhụ isi ya. Njem anyị na-akwadoghị na mbụ, anyị sị na anyị ga-aga. Ugbu a ụfọdụ enwe ihe mberede n'ụzọ n'ihi ihe na. Dịka anyị gere ntị n'ozi a, o nwere ụfọdụ ihe ndị na-enye ndụ nke anyị nwetara n'ime ya. Nke mbụ, Kraịst na-ebi ndụ n'ime anyị. Akpọgido kọwa anyị na Kraịst n'obe, ihe niile anyị ji bụrụ mmadụ, ọchịchị obi anyị, ihe ndị na-amasị anyị na uche nke aka anyị bụ nke akpọgidokọwara ha na Kraịst n'obe. Ọ bụghị anyị onwe anyị na-adị ndụ ọzọ, kama Kraịst na-adị ndụ n'ime anyị. Anyị bụzi ndị na-ebi ndụ dịka Kraịst na ndị na-agbasa Kraịst n'elu ụwa niile. Ndị niile bụ ndị nke Kraịst n'ezie bụ ụmụ Chineke kpọmkwem. Ị pụrụ ịbụ dọkịta na-awa ahụ, mekaniki na-arụzi ụgbọala, onye ọka iwu, oji ego achọ ego, ma ọ bụ nne na nna nọ n'ụlọ, na-agbanyeghị aka ọrụ gị, obodo ị nọ n'ime ya, agbụrụ gị, ma ọ bụ aha mmadụ ịbụ. Ọ bụrụ na ị dị ndụ n'ime Kraịst, ịbụ nwa Chineke, bụkwa ihe nketa ya na ihe dị ezi mma. Ịbụrụwo nke Kraịst, aha eji mara gị n'obodo ị nọ n'ime ya agbanwewo ruokwarị na nzere na akara ugodu ma ị nwere, aha mmadụ ịbụ ma ọ bụ echichi niile e chiri. Naanị ihe bụ ugbu a bụ nwa Chineke, onye Chineke gbaghara mmehie ya, gbajuo ya n'ike, sụọ ya ka mgbọ, ma gbapụ ya ka egbe, ka ọ gaa rụọ ọrụ ebube dị iche iche. Nke atọ, ihe dị n'obi na-apụta n'ahụ anyị. Ihe i kweere na ya na-apụta ihe n'omume gị. Ikwere na ị bụ onye arịrịọ, ị ga na-eme omume ka ndị arịrịọ. Ikwere na ị bụ onye meriri emeri, otu a ka ọ ga-adịrị gị. Mana nke ọzọ, ọ bụrụ na ị kweere na ị bụ nwa Chineke, ị ga na-emekwa omume dịka nwa Chineke. Ikwere n'ezie na ị nwere onwe gị pụọ na mmehie, ị ga na-emekwa omume dịka onye nwere onwe ya pụọ na mmehie. Ejesi ọgwụ nke okwukwe anyị bụ ịdị nsọ. Ọ bụghị ịdị nsọ nke onwe, kama ịdị nsọ nke sitere na Kraịst. Jizọs na-ezi anyị ụzọ ịdị nsọ, ya mere anyị dị nsọ n'ihi na ya onwe ya dị nsọ. Ịdị nsọ na-ewetara anyị ọṅụ zuru oke nke na-eduba anyị n'ime osimiri ebe iko anyị ga-eju ma jubiga oke. Ugbu a ka anyị nụrụ ozi si n'ọnụ onye ọzụzụ atụrụ Kumuyi, ka anyị wee mụta ka esi ebi ndụ nke onye akpọgidere n'obe. Ọ kwadoghị ịga obodo na mbụ, ma ọ nụrụ na ihe na-aga n'obodo, na o nwere onye na-abịa ịnara ha ala, ma ọ bụ ịnara ya ụlọ nke a na nke a na nke ọzọ, nkwụ na ụkwa. O wee kwado na ya na-aga obodo, wee nwụọ n'ụzọ ebe o nwere ihe mberede okporo ụzọ, ka ọ na-ewe iwe oke. Ị ga-akọrọ chi gị gịnị? Ị maara, dịka anyị na-abịakwute onye nwe anyị, anyị wee ghọta na n'oge niile nke ndụ anyị, ihe ọ sọrọ ya mee, elu mee, ala mee, na anyị bụ ndị nwụrụ anwụ, nwụọ n'ebe mmehie nọ, na anyị ga-adị ndụ n'ezi omume. Mgbe ahụ ka udo ga na-eru na ndụ anyị. Ndụ nke gị, udo ga na-eru n'ime gị dịka mmiri. Ugbu a ndị dibịa bekee agwawa gị na ndụ ị ga-adị n'ụwa a, na ị ga-adị ezigbo ndụ dabere na ka obi gị si wee dị. Ọ bụrụ na obi gị bụ nke a na-akpali iwe ya mgbe niile, akwanye ebe akwala gị ebe a, mgbe ọbụla ka ị nọ n'iwe ọkụ, mgbe ị nọ na-ewe iwe oke, agba isi akwara mgbe niile, ime nke a mmegwara gị, ọ bụ eziokwu na onwebe ihe i mere, ma iwe na-asụkpọ n'obi gị na ị ga-eme nke a mee nke ọzọ, na ọ ga-emekọta
ndụ gị mekọta ahụike gị otu aka ị na-egbubi ndụ gị na-egbubi ndụ gị. Ka bụ ihe merenụ mgbe ị nọrọ akụkọ ọjọọ ahụ abanye n'ime gị, gbajie gị aka, gbajie gị ụkwụ, ị gaghị ebulitekwa otu bọket mmiri. Ọ bụ ya mere ọ bụrụ na ị guzo n'ụkwụ gị na mbụ na-aga ije iwe n'otu akụkọ ọjọọ ahụ abanye n'ime obi gị, ịhụwo na ụkwụ gị abụọ agaghị ebulite gị, ịdaruo ala. Obi gị na-emekọta arụ gị, ọbịa ka ha na-akpọ ahụike nke dabere n'echiche, nke bụ na ọnọdụ obi gị, ọnọdụ ụtọ dị gị n'obi na-emekọta ahụ gị. Ya mere ọ bụrụ na ị dị otu a, abụ m onye amụrụ ọzọ, mgbe ọbụla iwe na ọnụma megwara gị mmekwa gị nke a, mgba na ọgụ mgbe niile, isi ebe a ịgbalaga ebe a ịwụla ebe a, ịchịkọta ihe niile n'otu oge ka mmemme megwara gị imegwara, ị nwere ike ị gaghị adị ndụ ka ị kwesịrị ịdị. Ma onye nwaanyị ga-eji ogologo ndụ mee ka afọ ju gị. Ogologo ndụ, asị m ogologo ndụ. Ịdị nsọ na-eweta obi ụtọ na-eweta ahụike. Ya mere mgbe ị nwere obi ụtọ n'ime obi gị na-enwuwo kpamkpam n'ebe mmehie dị, ọ dịghị onye ọbụla nke gị gbubie ndụ gị. Mgbe ahụ iwe nọdụrụ ụwa gị, anwụ na-amụ esi ekele dịrị Chineke, mmiri na-ezo ekele dịrị Chineke maka mmiri na-ezonu. Enwere nri, ekele dịrị Chineke na nri dị, ihe ọbụla ọ sọrọ ya mee n'ihe niile ekele dịrị Chineke. Ndị niile na-asị ekele dịrị Chineke ha ga-ebi ogologo ndụ. Iso n'otu n'ime ha. Ama m na ike agwụwo gị n'ibi ndụ na-enweghị onye nzọpụta bụ Jizọs Kraịst na ọṅụ ahụ nke ọ na-enye. Naanị ihe ị ga-eme ugbu a bụ ịbịakwute ya ma kwerekwa n'okwu ọnụ ya. Onye ọzụzụ atụrụ Kumuyi na-abịa ugbu a ịdụ anyị n'ekpere nke nzọpụta na ọgwụgwọ nsọ. Nabata onyinye nke ndụ ọhụụ a Kraịst na-enye gị ugbu a. Oke ọṅụ ga-abụ nke gị n'ikpeazụ. Inweta mgbapụta, mgbaghara mmehie na nzọpụta bụ inweta ndụ ahụ zuru oke nke Kraịst na-enye gị. Ugbu a ana m aga ekpere gị ekpere. Guzo ọtọ n'ụkwụ gị, welie aka gị elu dịka m na-ekpere gị ekpere. Ị na-anabata na ekpere a bụ nke Chineke Nna. Ana m ekele gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi ndị a niile ndị na-ekpebi n'ime mmụọ na eziokwu na ha emehiewo megide gị, mana ugbu a ha na-abịakwute gị na ha anaghị ebi ndụ nke kwesịrị ka ha bie. Ha bụ ndị ikpe nke mmehie na-ama n'obi ha, ma ha ekpebiwo isi na mmehie ha pụta wee lekwasị naanị Jizọs Kraịst anya dịka onye nzọpụta ha. Onye nwaanyị, ana m arịọ gị gbaghara ha mmehie ha, nzọpụta ha n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwaanyị ka mmụọ nsọ gị na-agba ama n'ime obi ha na ugbu a na ha bụ ụmụ Chineke. Na ndụ ochie, omume ochie, ihe ọjọọ niile ha na-eme n'oge gara aga na ihe niile agafewo, na ndụ ọhụrụ abịawo n'ebe ha na ugbu a n'aha Jizọs. Onye nwaanyị ma arịọ ka ike ka ha ga-eji pụọ n'ebe a na-ebi ndụ pụrụ iche, na-ebi ndụ ezi omume, na-ebi ndụ nke amamikpe mmehie na-adịkwaghị n'ime ya. Nye m ugbu a n'aha Jizọs. Mezuo nke a n'ime obi ha, ihe ịrịba ama nke ọrụ ebube ahụ, ka ha nwee ọgbụgba ama n'ime obi ha na nke a abụrụwo ihe mezuru, ka ha gaa n'iru na-ekwere n'ebe ị nọ, na ha ga-ewepụ anya ha, wepụ ntụkwasị obi ha n'ebe gị onwe gị n'ọzọ. Onye ekele dịrị gị onye nwaanyị n'ihi nzọpụta anyị arịọ n'aha Jizọs. Amen. Ọkpara Chukwu gbadata ugbu a. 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 Ọ na-echere gị. Ọ na-echere gị. Ọ na-echere gị. Ọ na-echere gị. Ọ
echiche udo ọ na-echere gị echiche ọma echiche udo ọbara Chukwu agbadatawo ụgwọ ọbara Chukwu agbadatawo ụgwọ ọbara Chukwu agbadatawo ụgwọ ọ na-echere gị echiche ọma ọ na-echere gị echiche udo ọ na-echere gị echiche ọma echiche udo zuru oke ọ na-echere gị echiche ọma ọ na-echere gị echiche udo ọ na-echere gị echiche ọma echiche udo zuru ọbara Chukwu agbadatawo ugbu a ọbara Chukwu agbadatawo ugbu a yalele yalele obianu lele yalele tingi bianu lele yalele obianu lele yalele nwanne bianu lele yalele obianu lele yalele obianu lele yalele obianu lele yalele nwanne bianu lele yalele bianu lele imeela maka isonyere anyị n'ihe omume nke ụbọchị taa. Anyị na-ezite ihe onyonyo ọhụrụ n'ebe a mgbe niile ịgba gị ume n'okwukwe gị. Ọzọkwa, mgbe ị na-ekesa ozi a ma na-esonyere anyị n'ọwa ozi anyị niile, ị na-enye aka ịgbasa ozi ọma a nke na-azọpụta mkpụrụ obi n'ụwa niile. Biko mee ka anyị mata ihe ije ozi anyị meworo na ndụ gị ma kwupụta nke a n'ebe e nwere ohere maka ya na mgbada. Biko ka anyị na gị na-akparịta ụka site n'ọwa ozi anyị niile. Anyị na-atụ anya na ị ga-esonyere anyị na ọgbakọ mkpọsa ozi ọma ọzọ nke na-abịa. Chukwu gọzie gị.